Aba m nwoke kene nwaanyị na-asị ebe onye nene na ya asị m udo dịle gị biko na nwanne anyị nwoke anụnwa bụ eze ikuku bụ eze na Ethiopia. O nwere ihe okwu na this video achọrọ m ka unu gee ntị na o wee na-akọwa because na by now ọ sị na kemgbe aha ndịle data nwoke dibịa nke Enugu steeti ajụ nye ndị mmadụ na ebe ọ na-enye mmadụ ji agwọ ọgwụ ego hand ya over to the Enugu state government, that up to now no update, no ka akwachaga na aka tiele ya nwa aki kondu nwele ebe ahụ anaghị enwe kwesịghị inweta justice. Mgbe na-ajụkwasị ọ na ndị ahụ nwụrụ anwụ ebe ahụ na ha ekwesịghị inweta justice. Ọ na-asịkwasị what is keeping Enugu state government from ime gịnị iti official report si oke na ebe a kwụsị na ebe a na-aga na nke emego na nke a na-emebe because ịma mbịa kpụrụ mmadụ ụwa niile na-ene anya fụ na akwụ n'izu ụka nke gara aga ka aka niile ofu onye I don't think that guy I don't should be ebe 24 years or so ka aka niile nwa ụlọ akwụkwọ ahụ ụmụ akwụkwọ ji eme protest ọ n'ime izu ụka nke gara aga ka enile ya because afọ m post ya na social media but because due to my schedule enwechọrọ m a peak interest na such thing because mụ akwụ na onwe nke m na-ajụ na kedu mgbe a na-eje court ọkpọtago his associate all those his friends niile ha so efe ego n'elu ma ndị nwunye ma everybody ma ndị niile dị involved because na as you show me your friend I will tell you who you are. Ndị friends ya niile ha gbachagolo ọsọ. Is there any plans eme ka emego ha arrest? And he's also questioning why has Father Mbaka not visited those places, see how these things are. Mgbe na-ajụ biko onwere ebe Father Mbaka ya alụzi ọlụ gọọmenti kwesịrị ịlụ because a lot of us now have a responsibility that belongs to the government and will achieve to the church. Responsibility kwesịrị government responsibility man on your basics need for you and I will hand you over church. Ekubezu kwa sị ndị ụka meme nka. So achọrọ m kwunene this video unu na-eche nwazụkọ ihe ọbụla ịghọta na the video biko kabaro share ya because na gịnị me uche onye adịghị njọ mana biko nkwe ihe ọzọ m na-adọ aka ọ bụ na mmadụ post ihe don't go ahead and report the video, stop reporting the account. Ọ bụ na mmadụ post ihe na like you have free liberty. There are thousands of millions of channels on our social media that you can go and engage yourself in rather than epate na akpọ iyi ị na-akpali mmadụ because the more ị na-edere almost some words ihe dị na comment section comment ama mma nkwepụta I just at the back end of that comment I na afọzi some of the words unu use there which is wrong. Adịrọ mma ikpo iyi adịrọ mma ịnụ ọgụ all those things onwe ihe bụ you make it you say your own thing constructively ka ya isi mejọ mmadụ ọ uche onye ka onye na-ekwu like ọ na-asị eme video anụ mana ọ uche m ka na-ekwu mana nkwụchazi nke nji wee bụrụ mmadụ nwetakwala onye ọzọ because asị na ome gịnị agbakwa aka nyọ mamele na bụ mamele wee gbaa ọfụfọ. So biko unu necha kaba na arụ share this video ka ọ dị na mgbe ọzọ ndị bye. I greet you all my lovely friends and friends all kwezi ikuku nyamunte gị kwede fa now Reverend Father Ejike Mbaka kwewe nka now nka wo His Excellency Governor Peter Mbah of Enugu State. Kedi no na ifa na ifa abụ nze million nka abụla onye ishie million. O last time melu video wee kwue na ndị Enugu na cover ihe alụ na onye abụ na alụ achọghị ịgbọsọ na Enugu State. Iwoshi Anambra na ị ga-afụ ife anyị na-eme with ndị dibịa soludo na-achụfa ụkwụ edana onye nke ọnwụrụ ọpịago ya n'ọka a na-ekwu ya. Enwere m ajụjụ since esi welu kpọnata ishie million bụ onye gburu mmadụ karịa mmadụ 7 nie na ana o ji eme ọgwụ ego ewe hand over to Enugu State government since yanwa organic government inye anyị statement his whereabouts and case were aga na the case. Kedu ife ji government since yanwa esi anyị no to e ka esi wee je no to e ka esi welu na ka onwere ife a na-ezobe iche because no na-eme edebe alụ melo na-aga n'iru kita na since all this while now
their members are running away one after the other. Their gang now are hiding one after the other because the government keep remote. I don't know where you onye blogger. Emenya arrest. Ngwa. Obu nka akamma, we are available. Obu no ekwu eziokwu emenya arrest. We are here. Bebano. Mana mala malo no 8 years. Ka onye ọbụla nwere ọchị nwelu obodo ebe anwa. O mezie nke ọma, appeal for next position. Ike ekwelu mmadụ ka ebe nọ tata. So na ebe gọvanọ tata, a manchi forever. Time shall come, anyị abụrụ equal. Ịgwa ngwayi, ịdọ ọmụ ndọ gị. So ọ ka mma na imelụ nke ọma ka your name wee na-ezi n'iru akwụkwọ. Kedu ife ji ndị Enugu gọọmenti inye anyị account or statement basalu that is $1 million? Because na ebulie hand over to them since yanwa ha make share the case ka ha okwu ha jụrụ oyi maka na okwu dị n'ọkụ amata eziokwu n'ime. Now they are trying to kill that case. They are trying to nyaka okwu ha jụọ oyi ka ice water. Enwere list ewetalo bu list in the club where one after the other since yanwa kedu ife ha megolo mbụ ndị Enugu government ka ebe fano where are they na ndị na-anwụsịnụ na Nsụka Mbah na onwe ya nwere ife omelu na-abụghị iti one healers bụ mmadụ na-abụ si ha ji ebe anwa why mmadụ na-abụ mmadụ ịbụ na-achụ ndị Fulani herdsmen esi na ebe gọvanọ kedu ife megolo since yanwa nke anwụrụ gị n'aka nwere ife ime nwuru na ehol ihe gbasara eze agụ ka ekporo dibia ndị arụrụmana kpojuo ofu ebe egbusie ndị mmadụ since yanwa. You never even go to that scene. Gabara ebe anwụ na onwe gị ị ka nọ ebe ị nọ na-ekele m angọfọnọ ọgwọ 8 years agbakọlụ gị wepụ. Let me come to Mbaka. Mbaka ọ ka isi eme kita na ibe gị maka Nnamdi Kanu mana mgbe ebuche Nnamdi Kanu na-ekwu maka ya eburu Nnamdi Kanu for long time. You don't say anything. Olusie now if I see ji agbali ihu gị every day Nnamdi Kanu ya pụta Nnamdi Kanu ya pụta. Where are you before ebuchie kita now na ife m na state gị? I love you because abụ m ikuku. I like everything you are doing mana kita na ire emezi ọfụma amaghị egwu a na-abụ aghụghọ afụ ekwuru na egbu okenye ịnọlụ now egbusie mmadụ n'ezi agụ gbusie mmadụ n'obodo gị since yanwa. You never speak a word about it. What if ikwulu ọlụ gị bụ ije na Ebonyi steeti na-eme ayeyeyeyeyo ọya ka ne mma ọka mma otu anwa ị nwere crowd. Why can't you say a word? Ọ gị na iji ka ije n'ezi agụ ebe anwa kpelufe ekpere nwa na-ime ekpe ọkwụ okwu ebe a ka ha nụ mba ịma mmie ọya echi now gọọmenti bịakịtara ịbịa nke gị ọ dịrị ọnụ mma save on Enugu steeti maka ọganiru. Yes, save one that beautiful state. Enugu amaka a na-eme Enugu ngomi mana tata ndị bụzi ndị nwere ọnụ n'Enugu adịrị emezi ọfụma. Ndị Enugu nwere biggest 2 pastors. Ha nwere Fada Ede wee nwere Reverend Ejike Mbaka. Kedu ife ji unu ikwu okwu gbasara ife na-eme Enugu steeti? Mbaka na-ekwu nke ndị Imo, kwuo nke ndị Anambra, kwuo nke ndị Abia, kwuo nke ndị Kafanchan, kwuo nke ndị India, kwuo nke ndị Rome, kwuo nke ndị America. Kita na steeti ya na-aka na-egbusi mmadụ. Na steeti ya na-aka eniri mmadụ wee na-ala uno. Stay yet Mbaka na-ekwu. Mbaka na-eje na Ebonyi steeti eme crusade. Mbaka na-eje na mba ọzọ eme crusade a na-awụli ya aka. Ọ ihe abalị ime o wutalụ because na obodo afọ a na-ekili bụzi ndị na-akwado alụlụmanụ ọ na-alụ aga n'iru. Everyday na-efu Mbaka na-ekwu maka Nnamdi Kanu which normal mana okwuli oge izizi ebuje Nnamdi Kanu okwu ihe oge izizi anwa ọba. Now he's talking now about bad governance. Kesi achị ọjọọ mana mgbe izi ihe bidoro ọkwụ n'ime ọnya wetara anyị Buhari okwu nke ọjọọ mgbe anwa na against this government kita akọ na-egbuzi ya now. O nwere ebe na-eje the same thing na-eme na Enugu steeti kita na ọ na-amị mbịa bụ ụkwa na-amị now
ọmịiko na isi ụmụaka ọzọkta ọmụ isi okenye. Eche na afọ ndị na-eme alụ achụba ya mgbe ha pelu mpe before ha grow, because kịta now afọ list ndị a mmadụ onye ha dị, afa ha, nọmba fa, ọ gịnị jizi gọọmenti egwu anyị nwa nye anyị press statement or shine this guy to court ka ikpe ebido, ma ọ bụ agwa anyị gbasara ya. Ndị nche obodo ahụ alụgo ọrụ ha mbụ ndị Ezeagụ falụ ọrụ fa, ndị a hand over to government. Ife alụ bụ ịkpakpụrụ obere nwata anwa kpọga Enugu tan ka debe ya ebe ahụ. Kedu ife iji ya eme Mbah? Ị na-achọ mme? Kedu ife iji nwa ahụ eme? So ya ka ịfụrụ since ya nwa, why can't you people give us just ihe gbasalụ that guy ejibu ishi million? Ikwu na asị gị they are working on underground to make sure that we nail all of them. Wee kara akọrọ dị aka anwa anyị lego ụmụazị n'anya. If you know it now, abụrụ ya kpọrọ obodo oyibo ka esi ebie. If you know it now, ewepụ onye na akụ na ọ na-egbulu fa mmadụ. Ị makwa emeli ife ọjọọ na na-achụ ya agha. That's why in the law of street jungle justice onye tara ya efesi enya. Anambra adịrị egbe mgbu ime ife Anambra nwute gị ozugbo efesi gị na-akwa ọkọ na upon his fame. Anyị na-adọ ya Enugu ama mmie mba Enugu agakpa aja n'ukwu na-akụli ya aka mmanwụ oshine onye aha na-aghọ terror to the community. Olu echi ọbanyete isi ndị obodo na kịta na ka anyị na-achụ na shi na aka mbịaka ka anyị nwute mmadụ eze mmụọ gbara ha ndụ ebulu gị mbụ na Anambra ozugbo egbughị oge bụrụ ndị otu niile na-achọ ya nwa. Mana ndị Enugu, ndị otu ndị gburu mmadụ, onwe onye ebuje, onwe ya ajụla ese, onwe ya asịrị ife. Enugu anọzụkọ n'ụlọ ka ọ bụ ekwupa ntị efuo. Oke ọkwụ na-eme arrest ndị bloggers. Ngwa Mbah bịa kpụrụ ezi ikuku ebe ọ bụ na ịmazighị eziokwu na onye kwuo ịkpụrụ eje tii na nga. Ọ ihe nọzi na-ekwu na ngwa bịa kpụrụ ezi ikuku na nkwụ eziokwu. Fight crimes in your community. You are the governor of the state. Fight crimes, stop to conduct crimes. Ọ dịrọ mma na ewe na Nsụka niile mbụ ndị hensmen esheli ndị amị na-atọ iwejere ebe a ha gara iti akị ka ọ bụ ije ebe a je gbaa enwe ka mere onwe anyị ebele ka anyị zoo Enugu steeti zoo onwe anyị maka na Enugu is our border. Anambra dị mma tata, Enugu adịghị mma, o mere anyị alụ. Ọwụta Enugu dị mma taa ba ya adịghị mma, o mere anyị alụ. So let's fight this crime together. Na Anambra now anyị na-achụ ndị okwu ede na ndị Enugu na-ezobe nkefa onye kuo medebie onye akpakọ omekwa ndị nwa ngwa ogene bụ na Enugu ha achụ alụ na-edebesi alụ na-ekwu nke ndị mba ọzọ zọọnụ bụ unu ka bụ unu malụ unu mma maka na Enugu bụ obodo eze onye gba nkịtị oke efuru wash